have I done? What have I done? What nonsense? O subirigokwanụ n'etiti Clem Ohameze na Okwuluora bịakwanụ ka unu nụrụ nke na-eselụfa maka na Nollywood ataghị esikwa n'oyeji ndị uwe ojii wee gburu Okwuluora wee tinye ya n'ime ụlọ nga o wee bụ na-apụta n'ihu akwụkwọ ụbọchị one na one gara aga ndị mmadụ wee postuo ife ya bụ ife posturu ndị mmadụ wee na-eche na Clem Ohameze bụkwa na onye posturu ya mana nwoke mmadụ na-asị na ọ bụ ọkwa ya posturu ife ahụ unu mana onwe ndị ọrụ fa bụ fapụta n'ihu akwụkwọ fafu mmadụ fede ya obituary fafu onye nwa fede ya rest in peace fafu onye nwa fasị na onwe ife mberede nke okporo ụzọ tikasịa ife adịghị mma onye ka ndị ahụ burukwa postu a wee postu onye bụ ife postu wee na-akọwa na Clem Ohameze na since 24 years o ji wee da stroke wee na-aya ahụ na ụmụ ya ndị nwoke ịtọ na fa agbahapụrụ ya na fa ha eneti ya nọọsọ nwunye fa ka fa ma nọọsọ ọsọ nwa ya nwaanyị bụkwa na ife na-eneti ya na ego niile ọ kpatara n'ụwa nọọ n'isi ụmụ ya ndị nwoke ahụ bụkwa na ife o ji wee zụ sifa wee gbahapụ ya ọbọkwọnụ nwoke mmadụ dere nya bụ ife onye ka Okwuluora ndị Igbo furu asị onye na-enyerụnụ mmadụ aka ka onye kwa aka wee pụta wee mee vidio anụnwa ụnụ na afọ kịta anụnwa o ji n'aka andị ofoto anụnwa ka ndị ahụ posturu wee kwuo ife ahụ fa kwuru Okwuluora ji wee fụ ya nya bụ ife wee rutie o wee sị na ya na-achọkwanụ nọmba Clem Ohameze na onye ọbụla fụrụ nọmba ya na ya richie nya bụ Okwuluora ka fanyere ya aka na nyanwa ya wetakwanụ 500,000 na ya sokwanụ na folowa ya na ọlaikiri ya na ọlaikiri ife ọ na-eme na onye nwecha mmadụ na-aya ahụ ka atụgharị ya ego ọ bụ na ya atụtarịa ife dịka 200 million naira onye ka Clem Ohameze fụrụ nya bụ ife onyonyo wee pụta live video wee na-aba si na oyeji ndị uwe ojii kpụrụ Okwuluora na Okwuluora akpọghị ya na fonu ka ọ maa na ife postu na eziokwu ka asị si oji emebe vidio n'isi ya hapụ unu ka unu gekwa n'ife na-eselụfa maka ịsịkwa mmukwuo mmasị na misunderstanding bụ ife na-ese ọdụ unu ka Okwuluora oke ebu ụzọ chọọ nọmba ya ma na nwoke ọ na-aya ahụ ka ọ na ọha aya ahụ maka ine nwoke mmadụ anya ọdọọkwa ka ọ na-aya ahụ anyị mabie na ọ na-aya ahụ bifo mana ịfụ na ọdụhugo na enu ka o si wee dịcha healthy ka ọdụ unu ka onye nke na-emekwa n'ife ejije na Nollywood ka ọ fụrụ ife onyonyo a o kwesịrị ịkpọ Okwuluora si ya nna fichaa ife anụnwa ime na ahụ ọdụm na ụgbọkwọ ntụ unu si eche ka o si wee dịrị m nọ ndị mmadụ Do I live on the streets of social media? Is it that you couldn't get my number, that you had to go whitewash my name and photograph on the social media? Was that the best place? Did you get my number on the social media? I was so upset with him. As we speak, I've initiated a police case. I called my friend who is a director in DSS. All right, I've sent his number and his name to him because this is a cyber crime. It's a cyber offense. It has to stop. It has to stop. If you want cheap popularity, go get it somewhere else. Go get it somewhere else. It cost me a whole lot to come this far in my life. It cost me a whole lot. I would not have an idiot rubbish me just like that for cheap popularity because you want to attract traffic to your page. Ranting, they were still talking rubbish. To what end? Why would you do that to a fellow human being? For what? What have I done? The other time it was that I'm dead. When I'm alive. Now it's like I'm stroked. Oh, I said this, I said that. Who did I grant the interview to? Where did I say that? Do I have 3 sons? What nonsense is this? If you heard whatever, why don't you call? Why don't you reach out and confirm whatever before you go public? Must you do this just attract? Okay, fine. You have succeeded in smearing my name all over the world. I guess he's satisfied. He's cool with it. I guess he's cool with it. He's cool with it.
It is most unfortunate, I must say. I left here. First of all, I have to call my children because I don't know if they heard it. Fortunately, it was just my little daughter that just heard about it, and she said she left me a message on WhatsApp. It is most unfortunate. Why would people do this to me? Why? What have I done? What have I done? What nonsense! It's okay. Your parents, sorry, sir. It's okay. Your parents, we know that, but Mr. Clem Ohameze, I'm very, very sorry. In wrong information about me. And from Okwuluora, what you call the madu na ekwu internet na inorosi. And all with egi. Being abu due to accumulated anger. All the when the judge Mr. Clem Ohameze no onye jafia na ego na Facebook. Sir, before God and man, emi rom harm, emi rom disrespect. And we 100% respect for you. If na jubo, I say makafun picture na aroge. Nsi na achọ m onye nwe nọmba gị ka m chọlụ gị bịa ebe ọbụla ị nọ onye sị m na ị na-Abuja nsi ka m bịa Abuja ka m were aka nọmba gị ka mụ na gị nọrọ ka m were aka nọmba gị tinye ka ụmụ Igbo niile afọ gị n'anya nke a ma echi m ọ na-aga ọdụkoru 100 million naira ama m na ụmụ Igbo fọ gị n'anya can donate over 200 million naira for you ebe a tụtara obere nwa nwe kidney problem close to 100 million naira ọ ife a ka m chọrọ ime enwere oge m ji pụta video m mee yesterday ihe meme delete that video bụ ka ịfụkwa the video fụ na onwere ajọ okwu nkwu enwe ndị selichara m video ebe ị na-aba mba na ị ga-esu ụmụ na ị ga-atrak m na ị ga-atụ m nga saa ekwuro m ajọ okwu maka gị. That is the essence of that video made yesterday. Ịma na ọ bụ na delete the video dịka onwe ihe ọjọọ nkwu de asị m biko enwe onye ma nna anyị Clem Ohameze na achọrọ m phone number ya ka m kpọọ ya ka mma na ọ ga-need public support. Because I've got him call you know the truth when if only I gama. Mwa no women name anya of now. I might be working and all that. Now but in a mania I do medically certified. I do okay. I rabasirom ike. And we 1 or 2 days disturb them. Iye meronya abu biko onwonye maka mmesu reach is Clem Ohameze. And the essence of that video bo ka people mad that na I need the remake ife. Emeri okay Jakota. Kunu mo game and okay Jakota. Emere Luke Ezeji. Onye nke goro aga ma agara Chimozi. Emere ya ka onye ọzọ Sister Mercy. Emere ya Chika Okpara. Unu help go a lot of people echefu. Unu mere ya Samokwaraji. Nna Clem Ohameze. Ma ndị ni ya nso. Gwani ya biko na Emin Romham. Afọ m ya n'anya. Onye na-agbatalụ mmadụ bụ onye fụrụ ya n'anya. Ọ bụ na m afọ gị n'anya mfụ gị ngafe. Enwere onye ngwara ya nye m ego n'afa gị. Enwere onye ngwara ya nye m ego n'isi gị. I never told anybody to give me money. Onye ọbụla mana mmadụ eme NGO. Biko, I beg you, sir. Ọ bụ na onwe okwu nkwure like ọgbaghara but ife nje eme video bụ ka nkọwa alụ gị. No aka ka m bịa inye. He clearly misunderstood everything. Somebody je na TikTok gwa ya na onwe onye ji afa ya na ego na Facebook. Na ele m nwa bụ Okwuluora. Asị m na m ga-agba flight je Abuja. Na m mee donate at least 500,000 naira. Mwa biye chori ibu ụzọ bido donation at least 500,000 naira. Clem Ohameze be man mfo n'anya too much. Film ya bụ my favorite movie bụ nke o je ṅụara nwaanyị Asaba. Some of us agwara ọgwụ ego taa because of film Clem Ohameze me. Maka ọ na-eme ọjọọ gwọsi ọgwụ ego. In the end, oge a ga-abịazi iwere ya ọyọba biko ọgbaba ọsọ. This is to tell you that they nwere again no dị n'ime ife ọjọọ. He clearly misunderstood. Onwe voice note sendere m ụnyaa. Ọ dịrọ mma ige. In fact, emecha mkpọ ya na phone n'abalị for more than 5 minutes. Ọ na-aba na-azị ya yes sir. Nsi ya sir please. Can I say something for? Nchọ ikwe kwọsị shut up. Ọ na-aba. Mana ama m nọọ ife agwara ya ka ọ na-arịọ ya ọtụtụ. Afụnụbeghị m onye mmadụ chọrọ inyere aka. Ọkwa ifuru ata eze n'ugbo. Ị mara in fact mmadụ na-abịa ịfụ gọvanọ nye gọvanọ gift. I love to give more than I want to receive. Mmadụ na-ejebe ata eze n'ugbo nwụrụ ewu. Ọ bụ na ewu niile dị n'Afrịka na-ekpokọta ya ọnụ. Ata eze n'ugbo ya egonwu ya. Mana people na-enyekwu ya gift. Mmadụ nwere ike chi ijebe pet edochie goru watch. Asị ya ọ gara gide nne anyị ịdala ya n'ala. Ife nchọrọ ime bụ meetie Clem Ohameze ndala ya n'ala si ya nna anyị ka eke ime. Nwere aka nọmba ya postuo ama m ife unu ga-emenwu.
Unu emegi far for more than 7 years. Clem Ohameze deserve our love. Obugodi na ochoro public help. I force ya. I told you 200 million naira. God yara yendo. Oh, if chọrọ ime. Enwere onye ngwa nye m ego. Onwe account number nsere unu tinye ego. Okay, fancy, how do we reach him? Because I have never set my eyes on him before. Amaram na film can na fear na TV. And don't go me film. Picture ni na phone internet picture ebe aru adere ya. And all they with them. Oh, can you share that post? Oburo mu the article. I just some fear. Oburo mu made the design. I just some fear. Because na yuku enwe ife ku na adoro mma. In the name of God, gbaharum. Anu mu ki na eku na onwe ndi na eku na inorosi before. Yeah, about video. Oburo mu ku. I can never say such a thing. Iyem na emebe ka odimma gbaharum. Yeah, let's assume. In fact, let me admit na iyem kwuru adoro mma. Biko gbahalum o. Mara eku ya ozo. Biko. God bless you, sir. Biko. The comment section are they load. I wish no on load. Biko. I beg you now. Gbahalum. Nke obuna nkume ekwute gbahalum o. Please. Biko onye obuna na ebe obuna inwe amam page ya na Facebook. Obuna inwe page Clem Ohameze mo na imu ya biko. Biko, akpọ me last night. Owere mbabachisie monte. Naza yes sir. I'm trying to calm him down. You know. On a we were but I'm on a we no a lot of people who jiafia no noros, you know, we yemelia. Imagaba mothers in Mugabe dento. So I'm on a live session na TikTok. Even AJ na TikTok, I'm gonna use the TikTok. And see everyone me pay TikTok account. I'm gonna them have to use it. You might not type Clem Ohameze man from me venture. You want to go all balum for 5 minutes. Now say sorry, sir. You say na ya balum oh. I was begging him. I was trying to buy 1 minute. Can we call Wariana? If any name book or them ma. Oh, a legend the cobo. Oh, well, was them and one subego. Us Nandi Bade Chekuya with a chequa. And the number of Nade Chekuya with a chequa na tafu. Clem Ohameze basset in the Igbo. A man who project go Igbo culture, heritage, tradition. A man who may go a lot from the Igbo. A man eji makia kwanyelu ndi Igbo ugwu. Igo ye dika nkemowo. Ego Clem Ohameze. Ego Pet Edochie. La ye dika la sweat. A lot of them. Some local efe even though no buro ni Igbo mana amo ya na Enugu oga akwụkwọ na Enugu na asu Igbo. Patience ọzọ ọkụ. A whole lot of them chinwe owo. Ife abụ ndị carry go the course of Igbo nation. O sita ihe eme. Chinedu ike dị eze. A whole lot of them. Ndị anyị gbaharum o. Mara ekwu maka ga ọzọ. Ife nchọ bụ ka ọ dị mma. Ana m agwa ndị na anọ that we can do 200 million for this man. Ọ bụgodị na o nwere ego ma ọ nwere ego, we don't care. Let's do a fundraiser for this man. That is my intention. Enwere oge m chọrọ ikwu adị m ekwuchanụ mmadụ. Enwere dị m efe m ekwube maka ụmụ ụfọdụ ikwucha mmadụ. Ihe nje eme video abụ ọ bụ na ịmụ ya biko. Adị m ma eme TikTok. I don't know how to do TikTok. Ewepụ ya could have gone to TikTok. Biko Corporate nke send ya alum na anyị. Akpọ m ya na phone onyo were mba ya ọba m ọbawa m isi. Mana aba m nwa azụrụ azụ si ya na anyị biko ka m kwuo okwara m kwuo okwu. Ọ sị na ọ ga-esu m na ọ ga-ala ọkụ m. No problem. Oh, I can't wait up for that video yesterday. So nene say that video yesterday. Ọ bụ na o nwere ihe eji atụ mmadụ nga ma ihe eji esu mmadụ nkwuru ịgwanụ m. Onye fu ka a na-ekwu na nne ya, onye ọfụ n'anya nne ya ukwu, onye o ji mere model. Picture na fly everywhere na arụ adịrị ya no so nwa nwaanyị na-enedi ya anya ama m ndị deten o nwe ndị na-ekwu sef na no ya na nwa nwaanyị na-apụta na TikTok nsị na achọ m nna anyị ga-apụta na TikTok ọ bụ for fun achọ m ka ụmụ ya ụmụazị apere mpe na ọ na window na ọ n'okpuru tebụl na watch ya ma female art yoga ahụ ara nwaanyị asaba ka anyị niile ka anyị mee nwoke a ka ọ dị happy ọ bụ na ọ na-agbagbu ofu moto na-abụ ka o gotekwuo ofu ka anyị tụọrọ ọbụgoro 200 million a na-atụ na ya steady. Ọ dị little ihe anyị ga-emelụ Mr. Clem Ohameze. Mana ife a na-eme abụrụ ịkọwa ihe a na-eme bụ apology. Nna anyị biko, maybe na-ekwu m onye m ekwesịrị isikwu ya. But I can assure you that no misinformation ka anyị na-aya. Misinterpretation. Some people be agwa gị na enwe onye ji afaga na ego. Enwere onye ji afaga na ego nna anyị. Chukwu gozie gị, thank you very much. And afaga ma mpụtazi m n'ọnụ ọzọ. Achọrọ m delete video mere nya mana ihe nji wee rapụ ya bụ for record purpose. Ọ bụ na delete the video now. Ọ dị ka enwe ihe ọjọọ nkwude.
Oh, ya nwa ka nji wee rapụ the video there. Biko nna anyị. Gbagharụ m o. Any day mmụọ gị daju. Iji my number akpọ gị yesterday. And okwu ọjọọ niile egwa m ụnyaa. From the innerst part of my heart, agbagharugo gị. Ama m oge nwoke na-ekwu okwu. Oge nwoke na-ekwu okwu with iwe. Ama m oge nwoke na-ekwu okwu deliberately. Mara oge nwoke na-ekwu okwu out of anger, emotions, and past experiences onwego. Ama m oge mmadụ na-react to misinformation. Biko nna anyị. Ana m ayọ gị oge ọ bụla obi gị dajụụ. Ịkpọọ m na phone. Ọ bụrụ na o nwee feature ka ụmụ gị. O nwere onye ịgwa anyelu gị aka. Ọ anyị nwa bụ ụmụ gị. Anyị nọ na-akpị ya ka nkata. Anyị sị na onye a bụ nna anyị ukwu. Anyị sị ka anyị gbakọta mmalị ife anyị ga-emeri ya. A na-emerụ bedde mmadụ egoro moto gonye ya. A na-emerụ bedde mmadụ egoro ụlọ gonye ya. A na-emerụ mmadụ na-eme wadin egoro ụlọ gonye ya. A na-eme mmadụ na-eme wadin egoro ana gonye ya. Ka anyị sị nnọọ na anyị chọrọ inye gị gift. Oge ọbụla ịwọta m, mmụọ gị dajuo, inwe my phone number akpọ ngụ ụnyaa. Sendkwala gị text message 090-1734-2796. Mma adị very happy ịnụ ọnụ gị. Ihe ọbụla ị chọrọ ka anyị nwa bụ ụmụ gị meelu gị. Ọ mụnwa ga-abụ onye izizi ga-eme wee yọba ndị ọzọ ka eme. God bless you. Ị bụ ofu onye anyị ji eme ọnụ. And anyị ama nkwutọ gị. Ihe anyị mee bụ ka ọ dịrị gị mma. Echiche anyị bụ ka ọ dịrị gị mma. Nobody will talk down on you. God bless you, sir.